Ndewo gị ọma na-ege m ntị. Kedu ka ị mere? Kedu ka ekesa anyanwụ? Kedu kwanụ ka mbazụ si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ngwa, n'ụbọchị nke tata, sonyere m ka m gụpụtara gị ụfọdụ ngwa egwu ndị Igbo nwere. Amara m na etu ọ dị ugbu a na ọ bụ egwu ndị tika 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 tibie dị gị n'anya, mana ị chefukwara ka m gwakwa gị ka ị chetakwa na e nwegasịrị ụba egwu dị iche iche, e nwegasịrị ọtụtụ ngwa egwu dị iche iche bụ ngwa egwu ndị Igbo. Ya bụ, n'ụbọchị nke tata, ka m gụpụtara gị ụfọdụ ndị e nwere i cheghị na ọ dị ya. Ka anyị gbapụ ya ọsọ n'ihi na oge adịghị. E nwere nke a na-akpọ opi ike, e nwere nke a na-akpọ ọkọme, ụbọ, une, ọja, ụfịa, ụgbọ aka ma ọ bụ agịrịba, ọbọ ngelenge. E nwere ikoro, e nwere ụgbọ akwara, mgbịrịmgba, opi, une, eneke, mpualụ, okike, ekwe, okpokoro ma ọ bụ ọkwa. Ị nwekwa ike ịkpọ okpokoro ahụ ọkwa, ịghọta? Ịchaka, ịchaka ya bụ nke na-anụ ka nwanne anyị nwoke bụ Anyidons na-ekwu. Ọ sị gị, "Anyidons onye ịchaka ose o, ezi nwamba anọ." He, ịghọta? E nwere udu, udu nke a na-akụ wim tututu. E nweziri ekpiri. Ekpiri bụ nke anwa Theresa Ọnụọra na-ejikarị agụ egwu. E nweziri ogene, e nwekwaziri ịgba. Ngwa, ka emesịa.